m emebe ọdịnala ruo n'ọgwụgwụ. Aga m agọba mmụọ ruo mgbe m ga-anwụ. Aga m emebe ọdịnala ruo n'ọgwụgwụ ụmụnne m. Aga m emebe ọdịnala ruo mgbe m ga-anwụ. Ebe m nwere ndị ichie, o zuworo m. Ebe m nwere aja ala, o zuworo m. Ebe m nwere anyanwụ, o zuworo m. Ebe m nwere ikuku, o zuworo m. Ebe m nwere mmụọ mmiri, o zuworo m. Ebe m nwere ezumezu, o zuworo m. Ya mara unu mma ụmụnne m. Arụsị ike wara unu ọjị n'ebe ọbụla unu si afụ iru m ma na-anụ olu m. Ekene m unu niile na-esogide m. Onye ị na-afụ iru ya na onye ị na-anụ olu ya bụ nwanne gị nwaanyị eze nwaanyị oge chọpụrụ iche amụma bụ afa m, aka anụ pụrụ iche na mmiri. Abụ m dibịa nwaanyị, eji m okwu ọnụ. Mmiri na ihe niile dịka chisike ya bụ ihe nji azọ ndụ. Nkụzi m ga-azọkwa gị ndụ ma ọ bụrụ na isogide m wee ruo na njedebe nke nkụzi m. Cheta na ụgbọ a ịbanyere, akpọrọ m ya ụgbọ maka na ọ bụ ụgbọ. Mụnwa bụ eze nwaanyị ọpụrụ iche amụma bụ onye isi ụgbọ a. Ihe a na-eme n'ụgbọ a, ebe ụgbọ a bụ mmadụ aga bụ ndị nọ n'ime ya bụ ebe ha ga-anọ wee mụta ka ha si agọ mmụọ, ka ha ga-esi wee ghọta ike nke onwe ya ma ji aka ha wee na-emere onwe ha ihe ndị ha kwesịrị imere onwe ha. N'ihi na ekwuru m na mgbe ụtụtụ na nkụzi a, na mmalite nkụzi a, a sị m na ihe niile abụrọ dibe ga-emere gị, na o nwere ihe ị ga-eji aka gị na-emere onwe gị nwee nke dibe ga-emere onwe ya. Maka gị nwa bụ onye na-asị na izubeghị oke imere onwe gị ihe, isoro m n'ụgbọ ị ga-ama na ị pụrụ imenwuru onwe gị ihe ma ọ bụrụ na ị mara ihe ị ga-eme. Ihe ahụ ị ga-amara bụ ihe nọ ebe a wee na-akụzi. Ya mara unu mma, ife ọma mere unu. Isiokwu anyị tata bụ isiokwu anyị nwetara site na ajụjụ ndị mmadụ na-ajụ na ihe mgbagwoju anya na-adịrị ndị na-agọ mmụọ bụ ndị bidoro ọfọ. Anyị wee kpọọ ya bụ isiokwu ajụjụ na asịsa na ihe mgbagwoju anya dịrị ndị bidoro ịgọ mmụọ ọfụrụ. Ewepụtara m ụzọ ajụjụ ise nke m chọrọ ka m kọwata. Nke izizi dịka m depụtara ya bụ kedu onye ndị na-eme ọdịnala na ekpere. Nke a bụ ajụjụ gbagwojuru ndị mmadụ anya, ihe na-agbagwoju ndị mmadụ anya mgbe ọbụla ha na-ekwu okwu ihe gbasara ịgọ mmụọ ma ọ bụ ndị bidoro ịgọ mmụọ ọfụrụ. Ọ na-agbagwoju ya anya, ha sị kedu onye a na-ekpere, maka na oge anyị na-eje ụka anyị maara onye anyị na-ekpere. Anyị na-ekpere God site na ọkpara ya bụ nwa ya, dịka nwa bekee si wee kụziere anyị. Ebe a ka isi wee ekpere ya. Abịa n'ọdịnala, o nwere ụsa dị na ya bụ ajụjụ onye ndị na-agọ mmụọ na-ekpere. Anyị nwa bụ ndị na-agọ mmụọ, egwu unu nke bụ eziokwu, onwe onye furu Chukwu ahụ anya. Akpọrọ m ya Chukwu maka na ọ na-asụsụ anyị niile ji wee ghọta ya, na aha anyị niile ji wee ghọta ya. Ihe ọbụla ịkpọrọ ya n'afọ ọbụla ituru ya, ihe anyị ma na onye bụ mmụọ nwe ụwa. Anyị na-akpọrọ mmụọ nwe ala bụ mmụọ anyị na-akpọkwu, mmụọ nwe ikuku, mmụọ nwe mmiri, mmụọ nwe anyanwụ, ya na mmụọ kere mmadụ. Ya ka anyị nwa bụ ndị na-eme ọdịnala na-agọrọ. Mmụọ a niile chịkọtara ọnụ wee kepụta mmụọ na gị na-aba anyị na-agọrọ. Anyị afụhụ ya bụ mmụọ ahụ anya, anyị efuru ya site na ihe ndị a mkpọrọ aha ha ka anyị na-agọrọ. Ndị bekee kpọọ ya nature, mmụọ dịrị n'onwe ya tupu mụ na gị apụta ụwa. Ya ka anyị na-ekpere. Aha ọbụla ọ sọziri gị kpọọ ya, ọ gị ka ọ dịrị. O kere mmadụ mana o nweghị onye kere ya. Ọ dịwara na gboo gboo gboo. Ihe o mere na ndụ gị ka ị ga-eji wee nye ya afa. Onwe ha afa, nọ ihe o mere na ndụ gị ka ị ga-enye ya afa. Ya bụ mmụọ anyị na-agọrọ. Ama m o doro gị anya ka ịfụ na ya dị agọrọ ajọ mmụọ. Ya bụ aja na budoro mụ na gị na-abụ. Ikuku na-enye mụ na gị na-abụ ndụ. Anyanwụ na-enye anyị ife. Ọbụnadị mmiri bụzi ndụ mụ na gị na-abụ tata. Ihe niile a wekọtara arụ wee bụrụ mụ na gị na-abụ. O wee bụrụ ya ka ọ hapụ ịgbagwoju gị anya onye anyị na-ekpere. Ajụjụ nke ịbụọ wee bụrụ n'aha onye ka ndị na-agọ mmụọ na-ekwubi okwu. N'oge anyị na-eje ụka, ọ na-eme anyị kpesi ekpere, anyị ekwubi okwu site n'aha Jizọs Kraịst bụ eze anyị. Ma ọ bụ na otu ọbụla isi ekwubi ya, na otu a ka isi akọrọ ya, otu a ka isi ekpe ya ma oge anyị na-eje ụka. Mana usoro ịgọ mmụọ anyị kweere
na anyị bụ obere chi, na ihe niile dị n'ụwa nke ọbụla anyị chọrọ inweta na anyị ga-enweta ya. Ya mere nụ na anyị bịa, anyị adịghị ayọ ayụyọ, kama anyị ekwubi okwu, na-abụrụ ma anyị emejọrọ mmụọ ahụ bụ na anyị ayọ ya biko. Ọ mgbe a ga-asị gị jee mee udo mmụọ, gị na mmụọ gị mee udo, maka na imejọ gị ya. Mana ọ bụ na ọ bụrụ ya, ihe ọbụla bụ ihe anyị chọrọ, anyị soro usoro ịkọ mmụọ anyị, anyị yọsie kụsie ya bụ ihe, anyị kwupicha ya bụ okwu, anyị asị ka ọ dị otu anyị si wee kwuo ya, anyị ekwenye na ihe anyị kwuru na a ga-emere anyị. Mana o nwere ihe ga-eme na agaghị emere anyị ihe ahụ, mana nke a ga-adị na ajụjụ nke ọzọ. Ya bụ na ya adịghị ekwubi okwu n'afa onye ọbụla, ya adịghị ekpebi n'afọ onye ọbụla. Ọtụtụ na-asị n'afọ ka m si gọọ ya mezuo n'afọ aja na n'afọ ndị mmiri na ndị ikuku ka ise ọ bụrụ ya. Anyị adịghị ekpebi n'afọ onye ọbụla, anyị na-ekwubi okwu kwenye na ihe anyị kwuru na a ga-emere anyị na onwe n'afọ onye ọbụla. Nke a ya doo oge anya. Dịka m na-akụzi nkụzi, ọnwa ife gbagojuru gị, anyị ịbata na WhatsApp, ị ga-ezitere m ozi site n'iji okwu ọnụ gị wee kwuo okwu. Akpọkwana m akpọ, edere na m ihe odide hi hello, achọghị m ya. Ya mara unu mma. Na ajụjụ nke ịtọ, dịka m gwara unu na ọ dị ụzọ ajụjụ ise. Nke ịtọ bụ kedu ihe mere na ikwubisia okwu ọ naghị emezu, dịka a sị na enwere n'afọ onye anyị na-ekwubi okwu, mana ọ bụrụzie na ikwubizi okwu ọ gaghị emezu. Ịgwa unu nke bụ eziokwu, ihe ọma ga-emere gị n'ụwa site na ihe edere n'akara aka gị. Onwe onye bịara ụwa by mistake. Onye ọbụla bịara ụwa, okike nyere ohere ịpụta n'ụwa, o nwere ihe mere na o ji bịa. N'ịgọsiri mmụọ, onye ka m ji gwa unu na adịghị enyekwanụ mmụọ bribe ka o mere gị ihe. Ihe ọbụla ịyọrọ mmụọ, gọọrọ ya, chụọrọ ya, gọọrọ ya, ọ bụ na o mere gị ya, ị chụọ aja. Ọ bụ na o mere gị ya, ị mara na oge ya ahụ erube. Ya bụ na ọ bụrụ na ije gbuo efi ga-eme ka mmụọ mee ihe na-adịrọ n'akara ụwa gị. Ọ bụrụ na ije ziri jee gbuo efi ma ọ bụ gbuo ebuna n'ọka mmụọ nwee ike ime ihe a, mmụọ ahụ ị mere ya bụ ihe amazịkwa m mmụọ nke ọ bụ. Mmụọ ahụ n'ezie anya, ọ bụ na ọ dịrọ n'akara ụwa gị, o jee chọta onye nwere ya na agbụrụ gị wee were ya wee nye gị. Onye ka eji si onye ọbụla achụ n'ụwa n'ike. Ihe ọma ga-emere gị site na ihe edere n'akara ụwa gị. Iji maatụ, akara ụwa gị dere mkpata ego, i wee na-ayọ na ị chọrọ ịkpata ego, na-agbakwanụ mbọ dị niile, maka na ka ị na-ayọ, ka ị na-agọ, ka ị na-ekwubi okwu na onwe ha ọrụ ịnọ ebe ị nọ. Ya bụ ka ị na-agọ mmụọ a, na-achụ àjà a, na-ekwubi okwu a, tinyekwa onwe gị n'ọrụ, nọrọkwa n'ụzọ akara ụwa gị ka ego ahụ dị n'akara aka gị nwee ike ịbịa. Ọ bụ na ọ bụrụ ya, a na-agbara gị ama, na-agbara gị afa na ịkpata akụ na ụba dị n'akara aka gị, mana ị nọghị n'ụzọ akara ụwa gị. Ị ga-anọ ebe ị nọ, ị ga-anọ ebe ị nọ, i buru glory gị ma ọ bụ ifeọma gị, bright star gị, ị nachiyakwa azụ, maka na o nwere ihe ndị ị kwesịrị ime ka o nwee ike ịpụta ife. Ya bụ ọ bụrụ ihe niile ịyọ, ihe niile ikwubichara n'okwu ga-emere gị. Mmụọ gị ga-ebu ụzọ chọọ nke ka mkpa mere gị ya n'oge nke gị. O nwere ndị bụ na o nwere mgbe ọ ga-abụ ifeọma emebe na ndụ ha. O nwere ndị bụ na tupu ifeọma ha dị na ndụ ha pụta ife, na enwe ihe ha ga-agabiga e ga-eji wee kụziere ha ihe dị ka ntaramahụhụ ma ọ bụ ihe mkpobi ụkwụ. Mana ihe eji akụzi nkụzi mmadụ ịghọta ike nke onwe ya, mụta ịgọ mmụọ, bụ ka ịhapụ ikpobi ụkwụ ebe ọ ga-enye gị nsogbu nnukwu, maka na onweghị onye ụwa zuru oke. O nwere ndị bụ na o nwere mgbe ihe ga-eji dịbara ha mma, n'ụwa ụtụtụ, n'ụwa efifie, na nderi, na uhuruchi. Ya bụ na ihe ọbụla ịyọ, a ga-emechara gị ya, kama na mgbe oge ya ruru ka a ga-eji wee mee. Mgbe oge ya ruru ka emere gị ya, mana a ga-ebu ụzọ na-emere gị nke ka mkpa. Mana ihe mere ị ga-eji na-agọ mmụọ bụ ka ị na-akwado ya bụ oge. Ya bụ na ọ bụrụ ihe niile ikwubichara n'okwu ka a ga-emere gị. Gị bụ onye na-agọ mmụọ, gị bụ onye banyere ịgọ mmụọ, gị bụ onye ji aka gị kpebie si na ị chọziri ịbụ onye na-agọ mmụọ. Ọ bụrụ ihe niile bụ ihe ịyọ ka a ga-emere gị,
mana na-amara na mmụọ anyị na-ekpokwu abụrụ mmadụ ị ga-aghọrị nwunye, mana mmụọ amarago ihe dị n'obi gị. Ya mere gị nwa bụ onye batara ịgọ mmụọ fụ mmụọ makwa ihe ibu n'obi. Ọ bụ ka ị nweta ife ịchọ ka ị gbafuo, ka ọ bụ ka ị nweta ife ịchọ ka ike iji agọ mmụọ ike gwụ gị. Ọ dị ka nwaanyị na-achọ nwa, ị ga-afị ọ na-akwagharị n'ụlọ ụka dị iche iche, na-eje ụlọ ụka dị iche iche. Program ọbụla a na-eme n'ụlọ ụka ọ na-eme ya, vigil niile ọ na-emecha. Mana mgbe ọbụla ọ dị ha n'ime mmụọ nwa, ife na ike ga-agụbazie, ọ gaa na-emezi ka o si emezi. Mgbe otu a ka ọ dị ọtụtụ n'ime anyị bụ ka anyị si eme ọbụnadị na ụzọ ọdịnala anyị banyere. Ọtụtụ n'ime anyị bụ ihe n'obi wee bata. Ihe anyị bụ n'obi ịkọ mmụọ ofu ọnwa ọnwa na-abụ na-eme nnọọ ihe niile. Ọ bụrụ na ịfụghị ife ike ebido gwụba gị, ọ maka na ịmabeghị ihe ị na-eme. Ya bụ na ọ bụrụ ife niile ịyọ ka a ga-emere gị. Ya doo oge anya nọọ mmụọ n'anya na akara aka gị. Ọ bụrụ na ihe ahụ dị n'akara aka gị, a ga-enyerịrị gị ya. Naanị oge ka ọ ga-egbu, mana a ga-emere gị. Ọ nwekwa ndị bụ na ha, ọ bụrụ na o rugo ịfụ ka a na-emere gị ya ozugbo ozugbo. Ọ ya mere ọ nwere ọtụtụ ndị banyere n'usoro ịgọ mmụọ n'usoro ọdịnala, ozugbo ha banyere ọnọdụ ebido na-agbanwe. Nwee ndị bụkwanụ na ọ gbanwechabeghị ka ha si chọọ, ha ka na-atanye mana ike agwụ na ndị dị otu a, maka na oge ha ka ya abịa. Ya ma ruo mma. Nke a bụ ajụjụ nke ịtọ. Abịa na nke ịnọ, o wee jụọsị onye na-eme ọdịnala o nwere ike ije n'ụlọ ụka. Ịma na ọtụtụ n'ime anyị bụ ndị na-agọ mmụọ bụ ndị banyere ọdịnala ọfụ. Afọ anyị dịcha n'ụlọ ụka, amarago anyị dịka onye ụka, kama na ihe emekatago anyị emekata anyị dịka ihe ji mekata ede wee bee nwee anyị agbakpụzie n'ụlọ ụka, gbakpụzie n'ọdịnala fụ na ebe ahụ ka relief dị. Mana n'ihi na anyị ewerego onwe anyị baa n'ime ụlọ ụka nnukwu, onwezi ka anyị esi wee pụta nwụọ, onwezi ka anyị esi wee kwuo na ihe na anyị kọtọrọ, ihe na anyị kwujọrọ na anyị ejebekwana n'ụzọ ya. O mezie anyị na-ezoro na-eje, anyị agaghị ha apụtacha ife. Anyị ebidozie na-agọzi mmụọ a. Ọ na-adịzi anyị ka anyị jee n'ụlọ ụka na o nwere ife ga-eme anyị. Ịgwa nnụ nke bụ eziokwu, onwe ife ga-eme gị bụ onye na-agọ mmụọ na-eje ụka. Naanị ife ga-eme gị bụ na gị na-aka na uche gị na mmụọ gị ga na-anụ ọgụ mgbe ọbụla, maka na ị mara gị eziokwu. Ọ dị ka onye maara eziokwu na-eje ebe a na-atụ asị. Ị gaghị na mmụọ gị agaghị na-adịzikwa ka ọ dị, maka na obi gị agaghị anọcha ebe a, maka na ị marago na ọtụtụ ihe ndị a na-ekwu ebe ahụ na eziokwu adịrọ na ya. Gị bụ onye nsogbu megide asị gị na mmụọ mmiri bụ nsogbu ka iji maatụ, i wee jee chụsị aja mmiri fụ na ihe a na-enye gị nsogbu abụọ na ijezie n'ụlọ ụka a na-asị gị na mmụọ mmiri bụ ife ọjọọ, bụrụ nke a na ihe ọ na-eme. Ịmaga na-akụ ụdịrị akwụkwọ ịma eziokwu, o nwekwa oyi esi wee dị gị. Ya bụ na ọ bụrụ na ị na-agọ mmụọ na-eje ụka, onwe ife ọbụla dị n'ime ya, naanị na gị na mmụọ gị ga na-anụ ọgụ. Sọnsọ ihe na-eme na onye ọbụla na-eme omenala adịghị eje n'ụlọ ụka ebe a na-afụ ọfụ maọbụ ebe a na-evu amụma. Ụnụ mana agwara m unu na ọ bụ na okike nye gị onyinye amara, ma ị nọ n'ụlọ ụka ma ị nọ n'ọdịnala, ọ ga na-amanifest. Naanị ihe ọ ga-eme gị nwa bụ onye nọ n'ụlọ ụka na-atọghọ ntọala akara ka e nyere gị bụ ị gaghị akwụdocha ọfụma. Ma ọ bụrụ na ị were ha n'ụka pịọ otu a ụka si wee debe ya, ya ha kwudo ọfụma, a ya enwe ihe mkpobicha ụkwụ na ihe mgbabi ụkwụ ga-adịrị gị dịka ị ka nọ na ụzọ ụka. Mana ọ bụrụkwa ma ị ga na-azọ ndụ na e nyere gị ikikere na ị ga na-azọ ndị mmadụ ndụ, ọsọkwa gị n'ọnụ ụlọ ụka ị ga na-azọ ndụ, n'afọ a Jizọs ị ga na-azọ ndụ, n'afọ a Satan ị ga na-azọ ndụ, n'afọ a ihe ọbụla ị ga na-azọ ndụ, maka na ike adịghị n'ime. Atụ aha adịgo gị n'iri iburu gị ya bịa ụwa. Ife ọbụla i kwuru, as long as na onye ị na-ekwuru ya na nsogbu a dị n'ime ya, na enyekwara gị ikikere na ikwubi okwu n'isi onye ọ dị mma, onye ebe ọ sọkwara gị nọrọ ị ga na-eme, ọ ga na-aga. Kama na ya enwezi ihe mkpobi okwu ya adịrị gị, n'ihi na gịnị, foundation gị adịrọ mma. Isi na ntọala gị wee bido ya. Ka anyị hapụ ịga na nke a, kama na ọka ụnụ ghọta na ajụjụ a, na ọ bụrụ na ị na-agọ mmụọ na ị na-ejekwara onwe gị ụka mana ị marago nke bụ eziokwu. Naanị ihe ga-eme gị na ị naghị eje ụka ma ị bụ onye omenala bụ na ị na-egbu ndị mmadụ. Omenala ị batara ka ị nwee ike ịdị na-erivenchi na-arụ ọrụ na-eme ihe ọjọọ. Ekwuo na e nwere pastọ na-abịa ya eje maka na ị maha nke o buru bịa, ọgwụ karịrị ibe ya. Ọgwụ ka ibe ya, o nwere ike ọgwụ iji eme akpa nshi ahụ ị na-akpa, ọgwụ pastọ ahụ karịrị nke gị. Ịbata ebe ọ ya abụọ gị tebụọ gị. Ụnụ anaghị afụ ndị eze nwaanyị, ndị dibịa ndị ebupụtacha ngwongwo ha ji mee dibịa. Ndị a dibịa amara ha asata ha ji ọgwụ eme dibịa. Ọ ya mere obere ihe adọka ha, obere ihe avọọ ha ike.
ifu ha ebupụtachaba ngwongwo niile ha ji eme dibịa ọma ha mana ọgwụ ka ha ji yie foundation dibịa ha ọ ya mere eji emebọ ha na-ebupụtacha ngwongwo ha na-edinansụ ọdịnala ihe a na-edinansụ bụ mmụọ ha ji eje ya taa maka ibukọtago mmụọ ike agwụ gị ike ibu mmụọ agwụ gị o wee bụrụ ya nke ise wee bụrụ ndị na-eme ọdịnala ha na-efe onye nwụrụ anwụ ịchịkọta ya anyị nwa bụ ndị na-eme ọdịnala a na-efe onye nwụrụ anwụ chi anyị na-efe anwụrụ anwụ ọ dị ndụ ọ dịwara na gboo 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 ka ọ bụ ihe anyị na-eme bụ ịkwanyere ndị nwụrụ anwụ ugwu maka na ha bụ ntọala anyị e nwere onye mụrụ onye mụrụ onye mụrụ onye mụrụ onye mụrụ nne nne gị onye mụrụ onye mụrụ onye mụrụ onye mụrụ onye mụrụ nna nna gị mana ha anwụgo mmadụ na-anwụ ka ndị ọzọ nwee ike ịbịa ya mara ụnụ mma nkụzi agbagoji oge anya dịka m kwuru zitere m ozi arụisi ike wara m na ụlọ ọjị ka ife ọma mere unu ise